Ndewo na ụmụnne daalụnụ. Ịbụ nwaanyị nọ na di gụchaa ntị, especially ọ bụrụ na ị nọ na mba ofesi. Ọ bụ unu ka m na-ewetara akụkọ a maka ihe unu na-eme jọgburu onwe ya. So ọ bụrụ na ị na-awọ di gị ịbọn gị, ka m gwa gị, afọ taa gị mmiri maka ịchọrọ di gị anwụ ndụ, ịchọ ka ọ nwụrụ anwụrụ, maka ịma na ịbọn gị bụ ihe na-edobe ụmụ nwoke ndụ, enyefe obiọma, achụfa ha BP. So isizie na ị ga-awọfanya ifuru na afọ taa gị mmiri na ijire di gị ahụ kpọrọ anything. So ihe o mee gị die ịghọtago, andị ọ ga-afịakwa gị arụ, ebe ahụ ga na-ekpo gị ọkụ, ọ yara arapụkwa gị. Ọ bụrụ na ala Igbo, ọ ga-achụ gị chụtue gị aka, jee chụọ nwaanyị ọzọ, nụta nwaanyị ọzọ. Andị pushu onye ọ pụọ ji outside, ọ bụ gị nwa pushu ya, o bute oya obunye gị, ọ chọọ o were ego nye ndị ahụ nya, ma ọ dịzina na-enete gị na ụmụ gị na ezinụlọ gị, ọ bụ gị nwa kọsụrụ ya, maka ị kwesịrị iji ya na-eme dị gị obi ọcha. Ọjọọ n'ụtụtụ, efifie, abalị, mgbe niile ị kwesịrị inye enye, at least ị kwesịrị inye enye nnọọ ugboro 3 n'izu ụka. Ọ bụgodị na ọkpa ketere gị nwa ga-eji aka gị kpagete, ị kwesịrị ibido akshọn. Ị kwesịrị ịrapụrụ ụmụ nwoke ka fa na-ebido akshọn, maka ijiri aka gị na-ebido akshọn ahụ ọ ya alaiki ya na ị na-eje ọrụ ije gburu onwe gị, isi na ịnata ike agwụcha gị. Ịmakwa na onwere ọrụ karịrị ọrụ ahụ ikete, ọrụ ezinụlọ ahụ. Onwere ọrụ karịrị, ọ bụ ya bụ nọmba 1 job ị ga na-alụ, kama ịkwụsị ọrụ gị wee na-enye di gị ịbọn gị, maka ọ na-ekpe enye be Chukwu, okpegbu gị, ekpe enye na omenala, okpegbu gị, ekpe enye n'ụka, okpegbu gị, beelu sọsọ na arụ adịrọ gị. Ị ga-eke aji n'ume wee dịrị dị mgbe niile. Ịmara abalị ele elube, ibido na-agụli egwu, na-agbali egwu, ijee wụchasị arụ gị ike, tee ude na-ekpo ikpokpo ọma, tụsa pefum na-ekpo ọfụma. Ọgbọgwa gị weli pefum wụba arụ, mba ime enye tụsa iyi akwa dị mma, ịpụta inwe ike iburu ụzọ daa n'elu akwa, na-emeli staịlụ, na-enye saịn si anya bịaba, isi abebi nya bịabazie. Ọ bụrụ mgbe niile ịrapụrụ ya ka ọbịa na-akụ gị aka, isi arapụgodi m, ike agwụcha m, njikwesie nri. Kama ị gara enye dị gị Igbo gị isikwe na nri ahụ, jos buru nri dọba, faka value karịa nri. Ka m gwakwa gị agwa, faka value karịa nri, kama buru nri gị ahụ dọba n'akụkụ. Ọkwa ị na-anụ ya? Ịmara ọ bụrụ na ị na-enye di gị ọfụma, na-eme obiọma na-akpị ya, osi afa kakwa nka o, fa na-akwa eji egwu. A sị na agadi nwaanyị anaghị aka nka na egwu ọmaala agba, osi afa luo 70-80, faka chọkwa gị o, ọkwa ịfụrụ ya. So ị ga-ekekwa ajụ n'ime ọnya, ka ụfọdụ ụmụ nwoke na-arụ onye fatọrọ ka o wee nwee ike, maka ụmụ nwoke na-enwe pọwa. Nwoke anaghị aka nka wee luo na nke ya 80-90-100. So unu bụtaba ejimenti, o nwere ka ọ ga-eluzie, iwuwo ọ ka ga-adịkwa na-abịa. Olesi ma ị ga-asị ya go ahead. Afọ taa gị mmiri, gị bụ nwaanyị, o nwere maka onye nji ekwu ya, o wetabugo m kọmplen dị nye ndụmọdụ si ya, ala awụọ dị gị, emene dị gị abandon, imenie ka onye enwere mmadụ. Ọ sị na ihe nwa bụ na o bidoro akwụkwọ na-afịa arụ, na ọ mara akwụkwọ, ọ chọ ịkọnsentreti na ọ dago nda n'one, ọ pasịrị ihe ahụ, kịta bụ nke 3 ka o ji ejisi ike gụọ akwụkwọ ahụ. O wee bụrụ since 3 months 4 months, oje nnọọ ticheche ụlọ niile, one room wee isolate dị wee biri ebe ahụ, si na ọ na-agụ akwụkwọ. Ụmụ ya etochegokwa, ụmụ ya nke ikpeazụ dị 10, nke tọcha dị 18. So ọ sị na mgbe ọ nọkata ọdị ime, ọ kwụsịkwa akwụkwọ ndị nọọsụ anaghị agụcha ka ọ gụcha anya nnọọ na nka, ka ọ gụcha anya nnọọ na nka. Nsị ka ị na-agụ akwụkwọ, ka ị ga na-emekwa ihe ọrụ ụlọ gị, ihe agaghị apachi ebe iliki, kama ị gara arụ ụlọ ụlọ gị, kwụsị akwụkwọ. So mgbacha anya nsị ya, ị ga-ejisi ike, ị na-agụ akwụkwọ, ị na-etendikwe dị gị, ị na-eme entertain, ọ bụrụ ime abandon ifu gị. So mgbachacha anya ya nsị a, kama ya, ọ bụrụ na ị na-agụ akwụkwọ na-afịa gị arụ, gị mebezie nye 2 times in a week, maọbụ once, maọbụ ịmago o mebe 3 days, ime ọsọ bịa entertain enye, so that
ka o wee kute ume ndụ wee nwekwa aṅụrị ịfụkwazịa na ogologologolo ịbịakwa mee nye entertain dana ime abandon mgbachi anya si ya na ị na-adakwa ihe ị na-adakwa ihe mekwa ọfụma ka nwaanyị mee ọfụma ka nwaanyị isikwana na m agwara gị mgbachi anya ya amara m na ọ nara eme ya ka die wee bịa gwa m wee sị na ihe nwunye ya na-eme now o kwuru nwunye ya duga wee kwuo nyanya maka ịma ụmụ nwoke na-esi ike ị na-adị na-aga ihe lulie ifuru na ị nwere human sympathy ka ezi na ọ bịa anụba gị ịchọ ije kwapụ ya kwajeli akwụnakwụna ka ịchọ ka o je na-espend ego n'ezi ndị ma na UK bụ ebe ụmụ nwaanyị dị ụkọ ụmụ nwaanyị Igbo ọ ya na-eje n'ụmụ nwaanyị ọsọsọ maka nwaanyị dị ụkọ ọ ga-anabakwa jedutekwa nwaanyị ọzọ ọ tara afụfụ gbadakwa jee nụta gị ị ga na-alụ ọrụ dịka nwaanyị ihe na-anọrụ n'ụlọ mmadụ nọ ma mmadụ akọ mba mmadụ asọpọtụ gị so di wee na-asị m gwakwa nwunye okwu nsị agwabugokwe m ihe ya ka ọ bịa na-akọsalụ m amara m na ọ nara emie ịfụrụ ụmụ nwaanyị ụfọdụ na-echi ntị ọ bụ kịta na omume gị mee nye nya ka m wee nye kịta n'ime izu ụka igulugulu asị m o mebe 3 days ya tụrapụ akwụkwọ ị na-agụ ime ọsọ jee entertain di gị kama ibulu ụzọ kpakete maka ụmụ nwoke anaghị ajụ ịkpaketekwara ele fa ga-eri maka anaghị ajụ nkịta ị ga-atakwa azụ ma ọ bụ usu ị ga-ata anụ nkịta ị ga-ata anụ bụ usu ị ga-ata azụ mba ịkpaketekwara ele fa ga-ata so ọ bụrụ mgbe niile ka iji daa na-agụ akwụkwọ stres ga-abakwu di gị sef ifu gị ngwa akwụkwọ na nka ma ọ bụ na adọlt ọ fịara arụ mana mba ị ga na-emekwe na-eme nke a na-ajọ gụlụgharị ya ọ bụrụ yi kọnsentreti ịrapụ ofu a eliki ịmakwalụ na ịbịa na-eme dị gị obiọma ahụ mmechiche enyi obiọma ọfụkwa na imeli obiọma ọdụsọje sibe nri ọ bụ ka ụmụ nwoke si eme imechizi enyi obiọma ọdụ ha ọdụsọ ifia ụje na-esi nri osiche nri obupụta osi gị bebi bịa lie ofekwuo gị aka na kichin maka na kichin bụ nnukwu ọrụ osi na oje siche nri oje gwa agwa oje mee nke ịrapụzi adịghị imezie nya abandon mba ifuru na afọ taa gị mmiri ndị nara anụ advice mụnwa ama a na-akwa amụnwa nkwọ onye mmelisi gwabịa anya ifu gị so ndị ka na-achọ ịnụ di na ndị nụgo ntị ka na-akpụ ụdị agwa unu ga-esepụkwa aka na ya maka ekpe enye na bụ ụka bechukwu okpegbu gị ekpe enye na omenala ndị mama ochie na-ekwukwu ya ọ bụrụ na ị na-ege ntị na-eru nso ị ga-anụ kafa na-ekwu ya onye ekwere ka di ya na-edinezi a ga-achụ ya a ga-eme nke a ga-eme nna so ọ bụ ịpụshu nwoke ma ọ bụ mee nye obi ọjọọ ka ọ gbaburu nwụrụ maka ọ bụ ụmụ nwaanyị na-eme ụmụ nwoke obiọma ị kwesịrị ime di gị obiọma ọ bụrụ na ịbụzi obi ọjọọ duru di gị ịma na iwe ọtụzi ka anụọ gị so ihe o mee gị die ndị bịago n'oge mgbe ihe aka emebiri ngwa gị na ụnụ anụgo ọgụ so ihe o mee gị die aka m adịrị ya so ụmụnne tinyere aka n'akara ịfụnanya maka onwe ndụ di nọ n'ụdị ọnọdụ a na-ada anyị in silent nya na-eli na akpụkpụ ndị nwunye fa na-emefu ya fasị na fa siri nri fasị na fa jiri ọrụ fasị na fa gụrụ akwụkwọ fa na-enyeghela ụmụ excuse ma mgbe ị na-emekwa boyfriend girlfriend ị na-eme ọfụma ịnụzia dị ka ime ọfụma onye kpọbata gị n'ụlọ wee nye gị protection isizia na ike adịrọ gị onye ka ị na-akọlụ nke ahụ onwere onye ga-ege ya ule esemokwu na-arụ adịrọ gị ị na-eji akwụkwọ ije gburu onwe gị ị na-alụ ụlọ ilu gburu onwe gị ka ị na-alụ ụlọ ụlọ ise neta aka kama ime nsọ ịrapụ ụfọdụ echi anara agwụ echi imebikwa maka eje mmiri dị gị ntaten ịghọtago so ị na-anya akara ịfụnanya ma kesakwa anụ ndeewo n'oke emesịa